Ndewonu ndị be anyị abịakwa m ọzọ. Iwe nji maka ya wee bịa, ana m ekene onye na onye ana, na-ekene nwoke na-ekene nwaanyị, na-ekene nnukwu na obele, na-asị nke onye chi ya zelo. Iwe nji maka ya wee bịa bụ maka iwe a na-akọ na ndị Igbo anara eje akwụkwọ, na anyị kpọrọ ije akwụkwọ asị. Wee sị ka m bịa ka m kọwara ụmụnne anyị ụfọdụ n'imebe na-eche na eziokwu, particularly ndị kacha mkpa bụ ndị ọgbara ọbụ, ma ndị amụ n'ụzọ ma ndị amụ n'ụlọ, anara akọwala na nekwe ka anyị si wee nọrọ. Ịghọtago? Ịma na ibe merie du otu anyị si wee du bless otu ndị Igbo, otu Chineke si wee gọzi ndị Igbo. Anyị dị enterprising, anyị na-alike imepe industries, imepe nnukwu businesses. So abịazịa because nọ ndị Igbo kania na Afrịka, abịazịa na-ewie na anyị anara eje akwụkwọ. Anyị bịakwa n'ebe ọbụla a na-azụ ahịa ndị Igbo, ịbịa n'ebe ọbụla ọkụ na-enwu n'obodo, obodo sọkwara ya bụlọ ndị Igbo. Ụwa chịkọzie ya konkluduo na anyị anara eje akwụkwọ, anyị ji wee kpaa akwụkwọ asị. Ịghọtago? Chezozie na anyị nwa ndị nwere ụdị ọgụgụ isi, ụdị enterprising ma business, ọ na-adị izi. Ịghọtago? Onye nwee ike igote ebe 10 naira lee nye 30 naira 100 naira, gosi na ọma ibe nke anwụga. Nke ọzọ dị ka ibi ya bụrụ akwụkwọ niile ahụ ba na-agụ, abịakwa banwa na abụla anyị sekretarị, bụla anyị enu, bụla anyị ana na companies. Mana that video nke a mma akọwa ya about how industrials are there. Mee different video ya. Na ibe nji wee bịa na nke a bụ ka ntụnye ọnụ na ibe ahụ bụ ezigbote asị na anyị na-agụ akwụkwọ. Even ụmụaka amụcha n'obodo oyibo, ma ndị Amerịka ma ọsịa na ọsịrị, ma ndị nke bụ ndị Amerịka mechie kịta na-achọpụta na babụ ndị Igbo. Ọbala anyị alone dị very hot. Ọbala anyị bụ a blessed blood. Agbụrụ anyị dị egwu. Chineke kesiri anyị ike. Ibe ọbụla si anyị na-arụ, ma ụmụaka anyị amụ na China ma mba niile. Ịghọtago? Ọ na next video ka m nwee ike ịkpọwa names na different fields ndị be anyị nọ na-emesi ibe ike academically. Ịghọtago? Ọ bụ ma akwụkwọ anyị na-agụta ọnụ anyị, because ndị Igbo anọrọ n'ime mkpọtụ. Ndị Igbo na ibe eji wee ka anyị bụ action speaks louder than words. Ndị Igbo anọrọ n'ịbịa kọba akụkọ ba ji were agụ wee jiri agụ. Mana ichekie ma doctors niile nọ na New York eke ebe ịbụọ, ichekie ma everywhere, even ma Germany, everywhere ndị gụtara akwụkwọ ndị ojii from Africa si ya adọba ịtọ ya ogbu onye ga-abụrịrị onye Igbo. So na ndị na-ekwutere ụmụ ibe niile abụ ibe eji confuse ndị a confuse, mana ọ dụọzi like that. Ịghọtago? So ana m eji m eme encourage anyị nwabụ ndị Igbo. Onye ịnọrọ ebe ekwuri ịkọwala ma maka ba mara iwe n'iwe, iji nwe ya maka iwe na-eme. Nnọrọ ebe ekwutere iwe gbasara ndị Igbo adọrọ m correct na ntị. Nwa eji nwayọ kọwala onye nwe, ma onye ọcha ma onye ojii ma onye Hausa dị ya. Nji nwayọ nkọwala onye nwe si ya na nekwe ọ bụrụ otu a. Ịghọtago? Because enwere many things a na-ebe anyị ebubo a na-ebe anyị, ma nke bụ eziokwu ma nke bụ asị. Ịghọtago ụmụnne m? So ka anyị ji nwanyị na-akọwa aba maka na ba mara ibe asoche na ibe dụ anyị na-arụ, ọkụ dụ anyị na-arụ na-achaba. So abịazi ebe ewere ya na-elosa anyị ilo. Onye kwu na anyị anara agụ akwụkwọ, anyị na-agụ gụwa ọkwa anyị gurie sef. Mba, asị m nọ ka m bịa ka m tụnyekwe nke a, emeche mmemme extension of the video. Ngwa na ọ ga-adịla anyị niile mma. Onye agwakwu ya ọzọ, ọka nwanne unu nwoke Kenechukwu. Ịghọtago? Onye weta ozi anyị atụsa binye aka n'ibe a na-eme, kọwala ndị amara akaba amala. Ngwa udo, anyị enwe na next video.